oge kegi na kiji metra ijelera lo kegi nata ijelera lo koko wonye bodan iga monange bwana yoga demo integrity dalo iji moge bunege eno baleo ebi shi wa togo chireke gwogo ya omani tukuna hogo isi welu mere ijele toya onye nwere mmadụ ka ọsakasị n'elu omemgboji udume ekele gị ihe iji ma oge egbubere gị ihe chinyela ya n'ụwa ka mma Sam na-eli olili ọ na-eli olili nwa ọwụrụ nụrụ nwanyị gote ihe esi ezi nụ na ọ tụrụ afọ ego eji apụta nwa onye nụrụ nwanyị mụọrọ ya nwa ogene chukwu ọbịa na ọ dịrị ihe chinyere onye n'ụwa yoga nele ma Sunday ezi ahịa mụ nso fresh Sunday m ego adị ọdụmadị so fresh na alụmadị yoga nele ma ibe ezi ahịa mụ nwanne ezi kedu maka Monday Amanda ibe esi na Gotego n'ọdịa Dr. 40 BG because he got goes in there, he got goes in there. He got Ballo and him. Come in there, keep one normal. Was
ọsị ga-agwa nne gị ị ga-agwa nna na ọmụrụ nwa na anwụrụ ahụ unu m kelele biko na-etu ụmụnne go biko nọdụ ya lekọta ebe obu ka dike eji eli ahụ o nwere ijiri ndụ ihe emele ndị ọbụla chukwu ebu ka mma igwe mmụọ jere obodo nata odogidele obodo nnọọ kedu maka ụmụ eji mee ụlọ adịrị mma chukwu ji emezi gị chukwu ji emezi gị alịgwe yalụ ilu sie ka anya da fifi odogide anọla iwu ụlọ adịrị mma bụ nne m oge na-ebudo ejije nwa na-esi ihe chinyere onye n'ụwa aka ihe chinyere onye n'ụwa aka isi welu igwe n'etu isi welu igwe n'etu area imoni omume ekele gị kwụsị ndị ala ndị ana aịsị abịa kwelu imelụsara ka mbọsa ụdị ego iwelụtụ ụmụ ya na mbelụsọrọ ya mana matara oge we nọ na village anyị cha na-eriko na-agwa ije n'obodo n'aka bịa letu ụmụnne gị alụmanụ onye imọnị n'elu Paul nwa akọ sekwara torinsta Omazu keko, nga de
share. We all got them man. You share Carlo. Even if I throw an ash. Even if I throw an arrow, you share. But you see for living that there. I don't know what I'm not. You believe this year, but I will go down. I get the dog. Where's the disease? You should not go down. You say, would you be a talking shop? I just tell you now. I want to know you talking shop. That's one them.
I'm in your life. Maybe you go to passport. Passport on them below. They can lay on them. Easy more than you need. Open it to never. Pay a tola to another question. Or more than a one. All of the
kama musieni muwe mulego ita muko kama musieni isieni onya gwaro muko buma kike sinota ani be otu ogu kama ofula Basili Rasta. One day we'll be going. Hey, Basili Rasta. Ane mulane bu, ushingo elio. Ushingo elio. Mowe bule gana. Ọlọ́mọ méjì kára lọ, ó bẹ̀rẹ̀ pàpẹ́ fún. Wá bí èyí abọ́ni ya, ìbò ọ̀hún ọ̀ká, òkú nàgẹ́rà nínú, òkú àwòkẹ́rà nínú. Ó bẹ̀rẹ̀ pàpẹ́ fún, ṣàkíyè bí wọ́n ní. Ṣàkíyè bí wọ́n ní. Ilé ìlú wọ́n ní ká. Ilé ìlú ń bí ọ̀sọ́, èyí ìlú gbùgbù nínú, agbábúrá ní ìṣẹ̀. Ilé ìlú ń bí ọ̀sọ́, èyí ìlú gbùgbù nínú.
ebe ọ bụ ka ịdị n'ọbịa ekpopụtara nnukwu ewu anyị ka ike echi baba onye ọgbọ mere na nwaanyị ya ike echi akpụta nnukwu ewu oji ejela na mba ozi ebe n'anya igwe mmadụ mana abụ alịa ndị asaba abakwụla ya nwa na abịa elusi ebe ahụ gaba lie nya adịghị ya mee ime eliri ya emela na mbara ahụ ebo praise akụhaja ebo praise praise elu egwu n'ụkọ echiche egwu n'oge mụ na gị egwu ogologo ga-eru eluigwe isi okwu ị na-eje ha na echiche egwu n'oge mụ na gị egwu n'oge ihe iji ma ọ ga-egbukwe n'eke ibu ihe iji ma ọ ga-egbu n'ebe odogwu na-elu elele ụmụ ya kedu maka afọ mmadụ dọbụ mgbe ego ya bụ otobo junior eze okwoto eze okwoto ogologo na ọya anata naija ogologo na ọya anata naija nne m ọnaga naija ọ ga-atụba nwunye ya ime ọ ga-akpụrụ ya nwa agụ oge eluigwe olili nwa ya ana m eti egwu ka mmanwụ n'ihe obi mmadụ na chima nọ